anyị ga-apịawakwa gị azụ. Ị na-agwara ndị kidnapa ọgwụ dịka ị gwara ndị onye ọgwụ, anyị gwara ndị wayo ọgwụ, anyị jiri ego agba ọgwụ egwu wayo sikwara Enugu steeti pụọ maka na ịnweta gị enweta anyị apịawa ya azụ. Ebukwere na ya gwara gị ya maka a gara mara sikwara Enugu steeti pụọ. Ọ bụ steeti gọọmenti bụ ọda ka ha nyere oke akwụ na anụgo ife ndị steeti gọọmenti na-ekwu n'Enugu steeti gbasara ndị na-agwọrọ ndị kidnappers ọgwụ. Ọ dat na any person ọbụla na-agwọ oke ite na-agwọ ndị kidnappers ọgwụ, dat onye ọbụla enwetere na Enugu steeti nke unu ma dat na a ga-atụ onye anwụ nga, dat na a ga-apịa onye anwụ azụ. Any person ọbụla enwetere na-agwọ oke ite na-agwọ mmadụ disappear na-agwọ ndị kidnappers ọgwụ, that ọ bụ na enweta the person ọnụ ọsọ abarụ, that na enweta that person that na ga-apịwa ya azụ. Ụmụ that na ife a gọvanọ Charles Chukwuma Soludo na-eme na Anambra steeti na orugo Enugu steeti ntị orugo Enugu steeti because ife a kịta ndị Enugu bido na nke ndị Enugu ga-aka njọ. Ha that ndị person ọbụla enweta no matter who you are n'Enugu steeti ị na-agwọ ndị kidnappers ọgwụ, that na-enweta gị that na ga-atọ gị nga. A ga-atọ gị nga 20 good years. Nke a gọvanọ Charles Chukwuma Soludo na-emesep ka bụ obere nke fa kwụ na fa ga-eme. A sị na onye ọbụla enwetere n'Enugu steeti, onye ọbụla ọsọ ya bụrụ bụ dibịa, bụ eze nwaanyị, bụ weta ebe atị na ọsọ gị bụrụ that na-enweta gị ị na-agwọ ndị kidnappers ọgwụ, that na-enweta gị enweta a ga-atọ gị nga complete good 20 years. Complete 20 years ka a ga-atọ gị nga. Ife na-eme na Anambra steeti na-erutego Enugu steeti aka. Mụa sef che that na ife a na-eme na Anambra steeti na ọsọsọ na Anambra steeti a ka ọ ga-ebi na stọpụ ndị dibịa na-agwọ pepụ oke ite ma ndị na-agwọ ndị mmadụ ndị kidnappers ọgwụ. Ma chịkwa na ọsọsọ na Anambra steeti ka o biri. Amadị m sef na ife fụkịta erugo Enugu steeti aka. Ya ndị Enugu steeti ekwugo site na ndị person ọbụla enweta na-agwọ ndị kidnappers ọgwụ ọsọ bụrụ dibịa, ọsọ bụrụ eze nwaanyị, kọmna ọsọ gị bụrụ na gị si na Enugu steeti pụọ. Efe kịta na-eme na abụ sọsọ na Anambra steeti na Enugu steeti ka ọ ga-emedebe. Ihe ifo na nwike gasị from to many states nọ na this our east, even both in Anambra state, in Abia state and also in Enugu state, in Imo state. Efe ifo na ga-agazu the whole state aka. Ọkwụ mfu that na ife a na-eme na abụ sọsọ na Anambra steeti ka ọ ga-end, abụ sọsọ na Anambra steeti ka ọ ga-abịa nnọọ dajụọ. Ọsọ gị bụrụ dibịa isi Anambra steeti gbaji Enugu, ndị Enugu eti gọvanọ nke fa. Ọsọ na person ọbụla enwetere na-agwọ ndị kidnappers ọgwụ, that enweta gị that na aga-apịwa gị azụ. Ọsọ gị bụrụ onye dibịa isi na Anambra steeti gbaji Imo, gbaji Abia steeti site n'ebe a nke dị safe. Ị dịrọ safe. Yes, better na stop ife na-eme because gọvanọ Charles Chukwuma Soludo ekwugo ekwu site na person ọbụla o nwetere that na-agwọ ndị kidnappers ọgwụ na-agwọ oke ite, that mgbe that person nwete a ga-atọ ya nga 20 good years. Yes, ndị Enugu steeti emegokwa nke fa obere gị na ndị Abia na ndị Imo steeti ebido. Ọsọ ọbụla enwetere that na ga-apịwa onye azụ ka okwu a bụrụ ife mmụta dịrị unu. Ihe nwanne gị nwaanyị your cousin or your relation na-abụ dibịa si ya stop because enye gị iwu that ọbụla enwetere a ga-atụ ya nga complete 20 good years. Yes, ọ ife kwuru. Okwu a bụrụ ife mmụta dịrị unu. Thanks for watching.